ini na abụrụ ini na abụrụ omenala, ini all these things so ihe na influence our people into living a life they were never designed to be, because if you na agwa ndị Africa say na happen the way of your culture, happen the way hamangegen to you become a direct enemy. Mana go ya na egwu tili onye Africa ya kpọda song with all pleasure, get ya with his or her entire families just because na ha chọrọ trend, and most especially ndị egwu nwee a cool beat. Igbo bụ Igbo ekenekwa m n'ụzọ ebe onye na-enene m udo dịle nwoke udo dịle nwaanyị na m. O nwere ihe anyị chọrọ ikwu maka na ahapụ nya bụ ihe ya na-emebi ifile na a na-akachi fon. Tomorrow now mmadụ ama mmazi ihe na-eme ụmụazị ọmụrụ amụ. O nwere egwu na social media kịta because mụ anaghị alike itile mmadụ ọnụ n'okwu. Onye chọrọ igwu egwu nya gụba. Mana unu echete mgbe gboo ọ ya bụ achọrọ igwu egwu nwa ụdị egwu onwe ihe a na-aga eti n'egwu na ka chọrọ m ekpu ya afa. Onwe ha agba chọrọ iti n'egwu elute ebe ahụ sị mba na nke soro ịkpọkwa n'egwu ebe ụmụazị nọ, mgbe ahụ enwe control over some things. Mgbe ahụ enweta onye ọbụla mgbe ahụ na ị na-eje enene film na be mmadụ olu ebe nwoke na nwaanyị na-amị ọnụ like this asị si gbanyụọ na ụmụazị asị onye amechi anya. O nwere egwu na-egwu na social media kịta. And I see if they call you Ogbanje, you don't care. Na me water, or you don't care. Come on, you people have never come down to Iju and just say, why is it that now? Actually, Igbo like this, they will have a way of controlling the mindset of people to make you to believe that now all those things be easy but here. Manambo akpọ mmadụ Ogbanje ọtụwa ọgụ. Akpọ gị Ikwensu mami wọta eto ọgụ. Mana kịta ejizi agụ egwu ndị mmadụ wele ya na-eme social media challenge ọ na-akpọtụ. Ịmaghọzi na egwu mmadụ na-agụ have a way of projecting something into your life. Ijubeghị onwe gị gịnị mee ọ ya bụ abịa n'okwu alụsị a na-enwe ịgba, ọ na-enwe udu, a na-enwe ihe niile eji akụ egwu. Onye ọbụla na-eme practice omenala n'ime mmụọ ma n'eziokwu ma implication of egwu agụrụ agụ. Onye ọbụla na-eje ụka makwa the impact of music ma the impact of worship to stir up the waters, to stir up the movement ka ịmara na onwe ihe na-akwado ime. Onye ọbụla na-emekwa omenala ma nwere level ya bụ ikugide igba ịma na mmụọ onye ahụ na mmụọ that chief priest, mmụọ anybody that stands between you, humanity and divinity, that can be able to legislate or tell you something. Ihe alụsị na-ekwu, ihe mmụọ na-ekwu, mmụọ onye ahụ will be stirred up. Mmụọ ahụ ọ na-efekwa will be stirred up because na egwu ahụ has ministered to that person. The easiest way si enweta our generation kịta bụ egwu agụrụ agụ. Mmadụ ewelezi ọnụ ya na-agwazi onwe ya na-elizi ihe ahụ ọ na-ajụbu before because na-agụrụ ya n'egwu. Ka mmadụ anaghị m etikwa ọnụ ka mmadụ jizi ọnụ ya. Listen to me, I'm not saying that music is bad. Because I don't listen to some egwu na hege munantima. It's not a issue of being Christianity. Man, I prefer either nege high life. Ige egwu ogene. Ige egwu ekpili. Ige egwu reggae. Or ige egwu some of our old musicians, Nigerian music Google egwu before. Kalia egwu ha na-agụ kịta. Na-akụziri ụmụazị ka esi abọgeshi ara n'obi, ka esi abọgeshi ike na social media, a na-eme ya ọ bụrụ na a na-eme na aka achị phone. Some parents are also joining in that kind of thing in order ka asị na trend na social media. Iji njiwe na-ekwu okwu maka this particular song bụ na asị if them call you Ogbanje you don't care, mami water you don't care, because you chọrọzi ịma ihe ụmụ nwa ya ekwu ihe ọbụla akpọ gị si kpọba gị. So ịpụta n'ezi na mmadụ kpọọ gị mami water, can you be able to answer it? Mmadụ kpọọ gị Ogbanje, can you be able to? Ma ihe na-agụ ya n'egwu. Why were you people dropping that name nne na nna anyị na-aba ndị ụmụ ha before apụta asị gị onye abụ mgba nkwọ, onye abụ mgbe ore, onye abụ mgbe eke. Mgbe eke had a form of onye akpọrọ Okeke. Mgbe ore bụ onye akpọrọ Okoye. Mgba nkwọ bụ onye akpọrọ Nwankwọ. Mana apụta dị drop those names sị na mmadụ kpọrọ apụta from some mmadụ akpọ gị mata agụ. Mana ịpụtazịa ịchụzụzịa ka a drop adanụ maka na to you ọsa ndụ so local na ntị.
or a something. That has Igbo meaning, that has Igbo traditional meaning to it. Manepoti change here no delege to localizer. Manepoti na see if them call you Obanje mami water you don't care na agya na ego. Time kwa no nwa ebele mokwa na something I na eku no no, mo something I na ege na ntị. It's not worth it at all. Na kwa bezocha nwatakịrị fụna ọ na-adịghị ka na-asịzi kedu ebe nwatakịrị asụ ya mụta ụdị agwa anụ nwa na-akpa kezi ebe osu ya mụta ụdị ihe anụ nwa because na gụa bụ nne na nna ya kụziri ọrụ ihe ọ bụrụ ihe agụta n'egwu ihe anụta n'egwu na ihe anụta na gịnị na social media. Parents should be guided. Everybody should be guided. Pay attention. Ichefuzi ya na ndị ahụ na-agụ egwu ahụ anya ha kwa akpọ nwanne ha nwaanyị ka nwanne ha nwaanyị bịa lụọlụ ha video vixen n'egwu. Like for example, mwa no into video na nwe some things ya na afọ ndị mmadụ asị ka eme na video. Wa na otonya ikpota nwanne nwaanyị ka o mele ya datin. Okpoto onye na abụrụ relate. Mana o yeje chọ ndị ọ ya akwụ ụgwọ ka bebe mele ya datin. Ọ na-achọ ka nwanne nwoke ma nwanne nwaanyị mele ya na egwu. Iptaza kita nwaanyị pụtazia ụfọdụ ụmụ nwaanyị asịfa anakwụzi afụ ịnụ di as ugwu nwaanyị. Asị ga after all it doesn't matter. Na inudi abụrụ achievement. Ichefuza na inudi is one of the greatest achievement nwaanyị ọbụla yanwụ. Ọsịkwa gị nwee ego lụọ afọ dikin na be nna gị lụọ ya times 100 times. Inudi and ibi na di with respect without divorce. But they had the greatest thing nwaanyị yeme. Karịzịa kịta ya bụ nwa depụta kịta anaghịzi atụ ụjọ ịtụtụ ime mkpuke. Iptasig after all ya na melia onye do otu amelia onye do otu amelia awan celebrity ana akụghili akụkọ na nwere isi ọ bụrụ maka gị na onye ndị mmadụ ichurugo eweligo through music influence the life of our people in a way ha kwesịrị isi na ebizi ndụ. Ini na abụrụ ụka, ini na abụrụ omenala, ini all these things socha na ihe na influence our people into living a life they were never designed to be because ịbịaba na agwa ndị Africa si na happen the way of your culture, happen the way ha man get you become a direct enemy. Mana go ya na egwu tili onye Africa ya kpọda song with all pleasure, get ya with his or her entire families just because na ha chọ a trend and most especially the egwu nwee a cool beat. Just like in cause us say off and pass. Bukwana it is selese gi nyonya iseli Igbo inyonya. Off and pass iselu inyonya onye iselu kwa nyonya ọzọ. Kaya na gwa no nwa eziokwu because if we begin to accept the one of this simple truth then some things will be regulated. God no. Bye bye.